Njirimara mgbochiume. Mgbochiume nwegasịrị ihe ndị ejigasị mara ha n'asụsụ Igbo ka anyị ga-akọwapụta ugbu a. Ha bụ ndị a. Nke mbụ, mgbochiume anaghị enwe ụda dịka ọ dị na ụda ume. Ụda ume na-enwe ụda kwụrụ onwe, mana mgbochiume anaghị enwe ụda. Ọ bụ ụda ume na-enye ya ụda. Nke abụọ, ọ naghị ejedebe okwu ọbụla n'asụsụ Igbo. Mgbochiume adịghị ejedebe okwu ọbụla n'asụsụ Igbo. Ọ bụ naanị ụda ume na-ejedebe okwu n'asụsụ Igbo. Nke atọ, anaghị etinye akara ụda olu n'elu mgbochiume. Anaghị etinye akara ụda olu n'elu mgbochiume. Ọ bụ naanị n'elu ụda ume ma ọ bụ mmiri ụda ume ka a na-etinye akara ụda olu n'Igbo. Nke na ọ bụrụ na mgbochiume abụọ na-esokọ na-emepụta okwu, ya bụ na anyị enweghị anything like consonant clusters in Igbo. There is nothing like consonant clusters in Igbo. Mgbochiume na-aga otu otu na mmepụta okwu n'Igbo. Then number 5 is ọ naghị akwụrụ onwe ya, dịka na ụda ume nwere ike ikwụrụ onwe ya bụrụ nwee ụda rụọ ọrụ nnọchiaha, nwee ụda aka ya. Nke ikpeazụ, ọ bụrụ na a na-enwe mgbochi n'okuku ume ma a na-akpọpụta mgbochiume otu a. Ọmụmaatụ, ịchọ ịkpọ chi, ịfụ na eze enu na eze anị ga-anọchi wee bụrụ mgbochi. Ịchọ ịkpọ f, ịfụ na eze enu na egbugbere ọnụ anị ga-abịakọ wee bụrụ mgbochi dị na ha na-amụ. Ya bụ na ọ bụ ebe a ka anyị ga-apịachi ihe gbasatara mgbochiume. This is where we wrap everything about mgbochiume. If you have any question, don't forget to write it in the comment section. Don't forget to like, subscribe, follow, and share.